man even obodo ya like this. Adama mazidi obodo na awa. Adama mazidi obodo na awa. I wish na otu Achukwu se visit obodo ndị ọzọ. Onye kparịa Chukwu visit Brazil kparịrị Chukwu. Mmiri ebini emebi obodo. California, Los Angeles eme nke ha. Ọkọjide obodo kpochapụ. I wish na ụdị ya ga-ebiri na Nigeria. You see all these native doctors. You see, especially ndị nka nna ma ba antizant. Ma ihe ha ba, I don't know. This very guy. This business guy online. Nke megide business. Sini ajere ije bụ pastor. Ekwe ya ka enye ya pastorship. From there, the always iwe. Sini ya bụ the saint. Ni ya bụ nka abụrụ nka. I'm talking of this very guy. I don't know. I'm having a problem with this very human being. I think now these people, this group of people, God, I know they are against Bible, they are against Chukwu, they are against Nka. I think now I suppose our problem in this country, or their problem in this country, I blow the Bible. You know, when you thought of Nipa people like I don't know, say you will have been a go. Burukwenka we na jemebe obodo develop obodo ame nka mekwe nka. At the end of the day, all sorts of stories. Alobinago arobinono nketa nyara akpa nke bi n'ime agụ mgbịrịmgba ama na-ezi amụmụ na amụmụ nke afa karịa ndị eze nwaanyị akarịa. Anyị cheke when all this is started kemgbe obido kwen lenu mgbe obido na ịma mgbe obido ebe year or 2 years now. Yeah, I never 2 years or so. When can go 2 years obido. Ancha is over 2 years. Ke ya never bidete. Jew online on yam na sort of cocos here. Just 2 years and I know for these things. But I got what these things meche. I know I got what these things meche. When can be no the Bible come back. Ko enu ka na cut or kuto go the way was I bench ebum. Nene people. Onye asị get up Bible, all these things, no one cover Jesus or Menka, Jesus of Ketando, Chamamazi Dijama. Everybody have his own stories. A winke, Ezuoko Wonke, Onyen Kakolota, Oblioga, Kichi, Kako, Abioga, which Akahancha in the generalism, Wenke Bakatano Burufu, Oyana Kofu, Oyan Kanakobatakobata, Oyankako General, Oyankako Genana. At the end of the day, Onwako Hanke de Fu who straight. So the only thing I got with the Benimi and in Ebona. There comes in existence, Naima Bundibo. Maybe Naya they go in existence older than the Bible. That's the only thing I'm about to learn in all these things. So me one me in the Bible. So because they know Zeba, when is Jesus Abia Wamaka go menka. I can't believe when you look at them, when is we if Rahanako? But how about yourself? I go my